with you. Hey, Baba, me say them ma. Bishop, good afternoon. Hey, I chom that touch from you. I chom that touch from you. Take pari hunye rege bombodi se. I chom that touch from you. Take pari hunye rege bombodi se. Branga pia pia ebugre moke here. I chom that touch from you. Ndosa. Each hunye na abo popo. Branga pia pia takushire meze. Ewe phone na la ke piloto ke la so meme ke interview. Bia, and where big get away phone na mama no tell dia. But inside, the way for somewhere the way phone on inside. Ebe ahụ dị dark o. Ọ dị dark. Look like I would ihu ikpughe agbagara m na screen here. Emote se te we camera give me shlata tokwe. Ge were ihu ikpughe na de panty ye gbagara m here. Yi panty ke bianga were ihu ikpughe gbagara m here. That's enough but ya chiga akpo. Okay, come to ele heme ne kwa jigi ke. Sorry, sir. Ebere sem sorry ge gbarela bi ihu ikpu nga ya gbega. Lazo. To nazo. Wepaka ga hụ na akwa ga ahụ. Wepaka ga hụ na akwa ga ahụ. Were ntutu ga ahụ chief front. Yi pants. Give it away camera na la. Ga were ihu oto ga were m na screen here. Iki nwe hụ. Pachi ike nnọọ ka ndị erege gbomboli ise. Bịa were phone gị. Listen to me, hey, were phone up on our side and be here, they come off ma. Nọrọ ebe ahụ. Potato side, potato. Nọrọ dia na. Achom that touch from you. Begram ki yiri akwa ke heme ni yiri pant at once. Hey, pants. Eliten ele ha go say de ka aje e gba hin biare drop phone wo gini ni motele. Oh ya one ho no ya na. Okay, ma call pants. Dem you gba ka onye na oya wo onya ho ya. Oya wo onya ho ya chile ka gba go. Achom that touch from you be puto ya. Kino e chego chi here. I ga bia ituku ala, I ma ote che tuku ala. The way phone and who get first here on the wish of ma. Boy hezegi. Ski boy hezegi. Wonye be. Awu mo ya Anambra State. Ebe na Anambra. Awu mo onye Anako. Omo na ya melum local government in Anambra State. Ede afole. I'm 21 years. Ese? 21 years. Ebe kwara nga bi megana le hiji 21 years bi nga ibira for what? Abịara m ịchọ di. Ibira ịchọ di. Agwara gị na ihe mege here we interview. Ele ihe ibira here for. Kedu ame interview? He did 21 years. Can many ji chori ludi at the age of 21? No, ebe anyị hụrụ m. No, to me, age, I've been at age. And I mean, we as them so far, name and email achieve in HR in life. It was Zola Mokelo Iludi.
Ịdị 21 ka 29. I'm final year. Enwekwara m ihe m na-eme nwa aka ọrụ. 21 years. I have achieved a lot and I'm proud of it. Ị final year. Ị nwere ihe ị na-eme nwa aka ọrụ. Ị meela achieve a lot. Yes. At the age of 21. Yes. Ịdị 29 ka 21. 21. Age ga ọwụ TikTok ọwụ age social media ka ọwụ age onye chọrọ ka eme ya interview dị. 2005. 2005. What year ka amụrụ gị? 2005. 2005 20 which date? October. I'm gonna do 21 this year. Oh, you can do 20. Yes. I have bala for her. Some name and I'm roll at 21 already. Magana Pagodendo. Yes. Adia we na dia gumalaga. Even ha na jude ma nwere enyi nwoke na nwele onye nwere galụ m. Masị ha mba o. Na-enwe onye nwụla. Magana mpaga ha mana dia agum. Ha mana dia akụwala gị magana mpaga ha. Awu months na m ga-alụ ya ugbu a. I ga-anọ like months. O nwere ike mbuze that 21 Mas yes, adịla m ready to marry. At least that month I were ya mara onwe anyị ọfụma. Akwa ịghọtara. Ọ ihe m chọrọ. Aya nne ana m eme from 2021 ana m eme interview. No? Itorole n'anya onwe gị itochapụ meme gị interview. Na mgbe ebere 22 ote ma ịgụchawara school what year ka ị nọ na school? Final year. Ịgụcha school gị serve ma meme gị but isi ọnwụ na mme gị interview. Na mme gị interview that means you have to call your mother now or your father. Then may need the approval. Hasn't got any room away interview now. Boo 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 boo. Maybe so when phone knows you when I get poor Hannah phone and go back. I'm not sure what thing you work in your day where I'm with Hannah, hence the bad. And I may go connect. Yes, sir. Huh? Yes, sir. It's my first time. English, push it up. I will get on. So I English, she lot Ibranga Sogram English. Ibranga Sogram English, or take what you go in there now, oh, Mark, I'll go polio. Take what you go on down a job, oh, Mark, I'll go polio, Ibranga Sogabe, Wapping Gogram. We don't get so English now. I'll talk in here school now, you get defended. Unu to go to Nushe, we are so sweet. Good afternoon, good afternoon, answer. Damn you, Wabinga. Sorry. Okay, man, you have a man back up on social media. Yes, sir. I'm Ngani room away interview. The way phone na like a below to get last. Okay. The way I last again, the way I na ma of my girl lazo. Madam, eba hena no I want chabataga here. The way phone now of my girl lazo. Sorry. The wakaga hon straight. Ana ma hon kwa anya. Bia the way phone off my girl lazo. Tiri wire apoga jumper. The way phone off mana la girl lazo. Tiri wire apoga jumper. A church here may put togi here.
Sorry. Sorry. Ton answer. Look at. Look at. Enye cake gị yikwe n'ike onye plọmba atagha. Ndị plọmba atala ahụ gị mbụ. Gịnị tọghakwanụ gị ọchị? Onye plọmba atala gị mbụ. Mba. Eleghị iji kwaba m ike ka onye plọmba atagha. Onye na-ata ya nọ, onye na-ata ya. Ya were fonu gị. Aha gị. I'm Judith. Aha Igbo gị nwa bingo ti meghe ka breadwinner. Ka ihe otekwaba mere ihu emeghe ka breadwinner na-enweghị ike. You get behave onwe gị nke a na. Behave for yourself. Aha gị gị sị m Judith ọwa aha Igbo. Aha Igbo wụ Onyechi. Onyechi onye. Onyechi Sunday. Iwe onye ebe. Awụ onye ọlụ. Ebe na ọlụ. Ezacha ọlụ. Ebe na ezacha ọlụ. Ụmụnze Ezachi. Ịdị afọ ole? Adị m 29. Iji ụmụ ole? Amụbeghị m nwa. Gịnị ka ị na-arụ? Okay, abụ m accountant ebe m na-arụ ọrụ. Gịnị ka ị na-arụ? Onye m jụrụ gị ajụrụ m gị ihe ewu nwa bingo. Nwa bingo ajụrụ m gị ihe ewu azụ ara. Tekwara isi ka kapa amụ. Ti isi gị dị nnọọ ka okpu amụ. Ajụrụ m gị ihe ewu. Sorry. Gịnị ka ị rụga? Sorry. M na-arụ na lounge. Gịnị wụ lunch? Ga-erighị nri. Gaa na-ere nri. Nwaanyị rụrụ ya ga-ere mama put. Kike gị fa mara ka ndị plọmba ike ndị plọmba tara. Lanya Pay on that lanya. Ten on that lanya. You church here again. I bring you down. I will not take it from you. Sorry, sir. Sorry. Kiga did not confuse aqua n'aka ndị nepa. Kwa ihu nnọọ ka prepaid meter bịa nga bịa takoshire m eze. Eleghị m onye plọmba ọtala gị mbụ. Mba o. Ndị na-eji anya mbalans ha atala gị mbụ. Mba. Ndị na-eji agba mkpọ n'ala enwele mgbe ha kụkpụrụ gị. Mba o. What of ndị na-eji evu akpati agba egwu akpati ozo ndị apams gị na ha arụkọọla. Mba o. Enwele mgbe nwoke tara gị ga-etinye ka mbalans. Mba. Ara gị osiri ike. Ara mere anyabeghị anya. Ara gị osiri ike ọhịa m tụrụ gị gesa anyabeghị anya. Ara gị osiri ike nwa bingo. Ara okwute ndị ngwa. Iwe onye ebe kishina nọnyere anyị. Enwele mgbe ị nọta nshi akpa ma gị ga-enyo ahụ na pant gị. Mba o. Ị nọrọ na moto nga 18 passengers juru ahụ akpa ma gị ga-enyo ya onye ọbụla jụ onye nyụrụ ahụ a ga-eme otu a. Mba o. Imelia mbụ. Mba. Ị gaa lokeshọn ga-enyo ahụ nọ nga erighị nri. Ndị mmadụ akwụ aka n'ime ha fọchi nri ga-evuru nri ahụ rime. Mba o. Na famili unu nne gị na nna gị ọ dị ndụ? Mma gị ji anụ taa ya akụmeze ka nkịta abaga mba.
Mba. Nna gị o ji anọ nkolos? Mba. Enwela onye ara gbarala n'ụlọ unu? Mba. Iji ekopu ekopu? Mba. Enwela pant gị ọgwụla pụrụla epu mbụ? Mba. I na-change part every 6 months. Ajụrụ m gị mgbe i chenji pant. Nwa bingo nwụrụ anwụ ịbịara nga abịa ịgwa nsị na-echenji pant. Ịreganụ pant onye riri eri. Ịbịara nga abịa ịgwa m sị na-echenji pant. Nwa bingo. Ichenji pant n'ike ga eyiri prepaid mita ndị nepa na-recharge ọkụ. Onye riri eri azụ ara. Faja m ike nnọọ ka weli aka gị elu. Te faja mara ike nnọọ ka afọma m fuse akwụgharị. Bịara nga abịa ịgwa m sị na-echenji pant every 6 months. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị abụọ. Nwanne gị nke ọzọ nwere ọja aṅụ goof? Mba. Enwele mgbe ị nọ na nrọ nnọọ ha agwa gị na gị gbamara gị gbamara na nrọ? Mba. Ụmụ nwoke ole tara ala gị? 3. Ha na-ata gị eji anyụ? Egburula m oge hia. Ha taa gị ji anyụ? Ego enyela odi mkpu ị na-eti? Nwa agbọghọbịa na-eti mkpu ọnụrụbe nwanne agbala ọsọ. Mkpu ọnụrụbe nwanne agbala ọsọ. Genotype ha? Blood group gị? O+. Kpọọ nọmba gị. 081 61 24 936. Ọkweba na ihe a ga-aba na soshal midia niile? Gaa Nga n'iru. n'iru.